Ndewono. Hello everyone, welcome back to my YouTube channel. Nwaadi Igbo awuchikwala ọzọ n'ụbọchị tata. On today's episode, we'll be learning ABCD in Igbo. Ya bụ, anyị ga-amụ otu esi agụ ABD Igbo, ole ọ dị ya na ọnụọgụgụ n'Igbo from 1 to 10. I repeat again, we'll be learning how to read ABCD in Igbo, that is ABD Igbo, yana 1 to 10 in Igbo, ya bụ ọnụọgụgụ bido na otu ruo na iri. ABD Igbo ọ dị ole? ABCD in Igbo language, how many are they? There are 36 in numbers. ABD Igbo dị 36, that is 36 in number. Agbakwana ọsọ, guzoro ebe a ma fọrọ ka anyị ga-esi wee mụ ya n'ụbọchị tata. Remain here to see how it's going to be. It's going to be lots of fun. A, B, C, D. E, F, G, W, G, Gwi, H, I, E, J, K, P, Kwe, Le, Me, Ne, Nge, Nwe, Nye, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. How many were you able to count? Is it not up to 36? That is iri atọ na isii. Now, we'll go over to 1 to 10. Numbers 1 to 10. Anyị ga-amụ ọnụọgụgụ otu ruo na iri. That is 1 to 10. Otu ruo na iri. Numbers meaning ọnụọgụgụ. Ọnụọgụgụ Igbo, numbers in Igbo language. 1, otu. 2, abụọ. 3, atọ. 4, anọ. 5, ise. 6, isii. 7, asaa. 8, asatọ. Asatọ. 9, itenaanị. 9, itenaanị maọbụ iteghete. Itenaanị maọbụ iteghete maọbụkwanụ itoolu. Whichever one, 3 of them are the same thing. It still means 9. 10, iri. 10, iri. Zisa ozi a, gbasaa ya na ngalaba niile, binye aka n'akara ịhụnanya, ma chetakwa ka ịkwụnyela anyị oge niile ka emesịanụ. Ya bụ, subscribe to my YouTube channel, like, comment and share. We will meet next time. Bye.